Tata anyị chọrọ ileba anya na ndụ Okorie bụ nwa Amangwu, onye lụtara nwaanyị wee hụ ya n'anya, maka na ọ na-ege ntị na ndụmọdụ ndị ọjọọ, o wee hapụ ilezi ya anya. Alụmalụ amaka, alụmalụ na-enyekwa ọṅụ, alụmalụ bụkwa otu omenala ndị Igbo kwenyesiri ike na ya. Ma Okorie aghọtaghị na ọkụkọ anaghị echefu onye fọrọ ya ọdụ n'udu mmiri. Nwatakịrị a bụ Chimdimma, ọ bụ nwaanyị Okorie jiri ego ya wee lụọ. Okorie bụ nwoke a mara nke ọma, na-eme nke ọma. O nwere ọtụtụ akụkụ ọ na-akọ n'ugbo ya, nke gụnyere ahụekere, ji, akpụ, anyụ mmiri na ihe ndị ọzọ dịgasị iche iche. Mana n'ihi na Chimdimma bụ nwatakịrị na-enweghị nne na nna, ma ya bụ nwa bụ ọnọdụ ehi na-enweghị ọdụ ka ọ nọ na ya. Mana unu makwa na ehi na-enweghị ọdụ na ọ bụ chi ya na-achụrụ ya ijiji. Etu a ka o si wee mee, Chimamanda wee chọwa ịlụ di, wee daba Okorie n'aka. Nne na nna Okorie hụrụ ya n'anya nke ukwuu, nke mere na ha ejighị ya achị. Mana ọ ruru otu oge, agha wee daa n'etiti ha, ka ihe butere ya bụ ọgbaghara. Ihe butere ya bụ ọgbaghara bụ na Chimdimma enweghị aka ọrụ, o nweghịkwana ihe ọ na-eme ego si na ya abata ya aka. Ọ bụrụ ndị Igbo, ha ga-asị gị na aka esighị ike. Mana di ya bụ odogwu akwa akwụrụ. Nke a mere na Okorie bụ onye na-ebu ibu ezinụlọ ahụ. Ọ bụ ya na-eweta ego nri, ọ bụ ya na-ewetakwa ego nwa. Ma ọ bụrụ na nri nwatakịrị igwu, ọ bụ ya ga-ewetakwa ego a ga-eji wee mee gịnị, goo ihe ndị ahụ. Nke mere na nne Okorie malitere iwesara Chimdimma iwe, wee malite inye Okorie ndụmọdụ ga-edufu ya. Ma ihu ka ihe si wee dị, Okorie malitere ịwa Chimdimma agba na ndụ n'ihi ndụmọdụ nne ya na ụmụnne ya ndị ọzọ na-enye ya. Nwanne m, ọ dọrọ anyị anya na nwatakịrị enweghịkwa n'aka ọrụ, mana o kwesịrị ekwesị na di ya ga-ege ntị na ndụmọdụ ndị ọzọ na-enye ya. Nke mere na ọ naghị arahụzi n'ụlọ, nke o ji enyekwana ya ego nri. Ọ bụzi ụmụ nwaanyị ajadu ka Okorie na-ebugara ego, na-azụkwa ụmụ ha n'akwụkwọ dịgasị iche iche n'ogogo dịgasị iche iche, wee hapụ ileta nwunye ya anya. Nke a mere na Chimdimma jikere onwe ya wee gaa na be ọkpara ụmụnna Okorie ka o kpesara ha ihe Okorie na-eme. Ka o kpesachara ha ihe Okorie na-eme, nwoke ahụ wee sị ya na nsogbu adịghị, na ya na Okorie ga-ahụ. Ka chi ya foro, nwoke a wee zie ozi ka kpọrọ ya Okorie. Ka kpọrọ Okorie, ọ sị Okorie ya nọrọ ala, ọ wara ya ọjị, si ya na ọ ma na ọjị bụ otu omenala ndị Igbo, ha na-ejighị egwu egwu. Okorie asị ya ee, na ọ makwara na onye wetara ọjị wetakwara ndụ, ha tachaa n'ọjị. Ọkpara ụmụnna ha wee sị ya na o nwere ozi nwunye gị bịara izi, na kedu ihe mere na ọ naghị adabara gị na nwunye gị. Na ndị Igbo tụrụ ilu wee sị na ọ ga-enwerịrị ihe mere ede ji wee bee nwii. Okorie sị ya ee, na ihe mere ya bụ ede ji wee bere nwii bụ na ibu karịziri ya bụ nwandanda, na ibu na-anyịgbozi ya. Ọ sị ya na o nweghị ihe nwunye a na-arụ, na ọ bụ sọsọ ya na-eweta ego elu, na-ewetakwa ma ego ala. Ọ sị ya ọgwụla, ọ sị ya ee. Ọ sị ya kedu onye iche na gị na ya ga-anọ ndụ ma ọ bụrụ na ndị ọzọ dịka ụmụnne gị, nne gị na nna gị ahapụ gị gawa ije nke ha. Ọ sị na nwunye ya, na ọ bụ sọsọ nwunye ya ka ya na ya ga-anọ ma ọ bụrụgodị na ụmụaka ha mụrụ eme gịnị, alụcha di gawa be di ha. Ọkpara ụmụnna ha wee jụọ ya ihe mere o ji wee na-emekparụ ya bụ nwaanyị ahụ. Oge a ka Okorie ji wee bodo aka n'isi. Etu a ihe akpụrụ akpụ si wee mee gịnị, wee bodo aka n'isi ebe a, wee tie aṅụ ọnụ moo. O wee sị na uche ya agwaghọdị ya ụdị okwu ndị a niile. N'ihe mere bụ na si gbaghara ya na malite ụbọchị ahụ, na ya ga-eme ihe kwesịrị ya ime. Gịnị butere anyị n'ụdị akụkọ anụwa? Gị bụ nwa agbọghọbịa, tupu ị lụọ di,
gbaa mbọ chọta ihe ị ga na-eme, n'ihi na Igbo kwenyere na aka aja aja bụ gịnị? Ọnụ mmanụ mmanụ. Ọ bụghị ịga na be di gị, ịchọọ ịṅụ mmiri, di ga-enye gị ego, ịchọkwa na ịta n'anụ, di ga-enye gị ego. Ihe ọbụla ị chọrọ ime na ndụ bụ n'isi di gị ka ọ dị. Ọ bụghị ọkwa ihe kwesịrị ekwesị na nwoke ji ego furu nwaanyị na-enweghị ihe ọ na-arụ wee lụọ ya. Ọ bụghịkwa n'ụwa taa, ọ bụkwa na Nollywood ka nke ahụ na-eme. Ya mere gbaa mbọ chọta ihe ị ga na-eme. Ma gị bụ nwoke kwanụ, ọ bụrụ na ị lụọ nwaanyị, ekwekwana ka mmiri gaa n'etiti gị na nwunye gị. Ka m gosi gị etu gị na nwunye gị ga na-esi akpakọ, n'ihi na ndị Igbo siri na agbakọma mmiri ọnụ ọ jụọ ụfụfụ. Ọ bụ etu a akpụrụakpa dị ka gị na nwunye gị kwesịrị ịdị na-eme gịnị? Na-akparịta, na-ahụrịta onwe unu n'anya n'ụzọ pụrụ iche, ka udo na-achị n'etiti unu. N'ihi na ọ dị mma na di na nwunye ga-afụ onwe ha n'anya n'agbanyeghị ọnọdụ ọbụla ha nọ n'ime ya. Mara amara na dịka nwa agbọghọbịa na ị ga-enwe aka ọrụ, ma gị bụ nwoke ị ga-enwekwa aka ọrụ ka ihe na-aga nke ọma. N'ihi na ọ na-adị mma aka nri kwa aka ekpe mekwa gịnị? Kwa aka nri. Ọ bụghị naanị nwoke ka ọ dịrị ịdị na-eweta ego n'ezinụlọ. Ọ bụ ya ka m si ka m wetara unu taa. Daalụ unu, nọdụnụ nke ọma.